onye nọ here today bụ papa that boy gbagburu Anambra State. That boy gara toilet n'ime ọhịa. Ndị security udo ga-achị Anambra State gbagbuo ya ọmpịa biye n'ọhịa. That boy and a post online, more post by boy son. Exactly post kwa many other people post kwa the boy. And the security baburia, the more reform me, Ozurori, Oburo Mado, ebe the boy guy in ship. And now the Commissioner for Police of Anambra State has go papia Echi Monday. Today we Sunday. So the man at Chayga that place. Today we Sunday. Makana Echi we sit at home na east here. Yes. So Chayga today we Sunday. Kaino ifo yeku before jebe Anambra State. Na mukwara nyevang work issue work odum work it gidiji fire. Baba mbo obochi aja. Mbo onye ndo ke obu. Nsile kumeni this mbonye abatriki local government. Mwato ne fofi ona bo matibe mbo. Otu kokpara mbo. Onye wa Africa bo tolas. Ebia bo Febia wa Misha. Mwato ne abe asle oge anyes. Gegede korum agbagwa baye gbembondo security Anambra State. Abaye and odumu gegede gbagwa. Mako ye brabo milenya nwe. Egobe akibeta ebeda no de yetame. Osugo ja hosta nwa gbogbo ogde ke enye ko bere ogde ja agbawa yeke. Ye nwanne m ke onye obeto meda azuzu bisha Anambra no. Ndekone ụbọchị Thursday abitu ala mle phone sumle oge banyes lotso baye egbe gbagwa. Njaga mamu onwe ibo me be eslotu ngodibe amaro me le on shibo geranye wa abaye gbone. Njaga mamu ogda film onwe ibe duge ibe gbe asachitare dunwe ko kokolo bugo spanu sitibo na abe gbe baye gbone. Nchikoti vendo ne obotu ngede ka maro matone ame bete bone. Obrabe me fusge state government ke Ebonyi state me ndo onerulo me ndo ofle agbata genimanto njeme bebe bataru mu njeme amari pepeje onye meru odukibe degbone gbe ikono ya ipe moto Koko auto omedu because of the medulo nefuka hosle gama mfreke fo fantano be mune kono besle ebe yewa a report to zone ato de le ekando uwochi ke Anambra State le kando police obu commissioner of police ke Anambra besga into attache le mbochi mon Duele Kenya malembo chimonde be abge sita tugo slema ege shintana genwe ke geru bana ko ne aga magegde achikope ofugo rekela anya ikisha le ikone oy bono be mefuru ndo mefupa ho me governor ke Anambra State mendo ne rulof mendo ndo mebi Gbe zire zile kono le odumu even neni abanye aga no de kanta ole neni atenweta do nwe asinsu onu manji de kone bend ogbeburu ibe aga me kotoro pam konta nda gba ke nwata na gbagba ke neni abengde sige onye ople batamo so yemeka o beta madu se shishi. Today we our own brother onye gbu today bụ nwana anyị nwoke bụ nwa Ebonyi State nwa Abakaliki. We are not happy. Obu no zuru ori mo gbuo mmadụ mo na ejide wute egbe mebe na akụkọ no mebe na akụkọ shop mebe na erepu mmadụ anya se no maka na na-emaji ihe but this one bụ na ọ ga toilet ebe ndị ọzọ na-aga toilet ina ihe funa nwoke a esigo na mmadụ pụọ ọ bụrụ ozu nwoke a nọ here so here ka anyị post here na Facebook ono na aga Anambra State in case aba maybe wochi because I know na the security men who brought that egbe, man that did that movement that day, they may go under arrest. So here they posted on social media na call Arebu, Ogaya Gaba Anambra State na ga meet here, e meya wochi, meya na, meya mago, before mother name and that brother egbe, arapo hapo,
omukere be woru 50,000 200,000 ma 500,000 yes I will come we don't need that here need the justice amari fa na emendi onye gbagburu mmadụ aka ya docha eme ya that person gbagburu our brother because obu na dabo izuru ori na onye obu nwa Abakaliki obu na ozuru ori ejidie ife ga na ekwube nwa Abakaliki awa na emebi so Ọnịcha this one no nwere ihe ome aka ya docha so we need justice o nwere ndị mmadụ na comment na most of ndị security men na-enye security na Abakaliki na Ọnịcha bụ Abakaliki men. Did you listen to that nonsense? Now most of security men na-enye security na Ọnịcha bụ ndị Abakaliki. So na ifuru onye nwere before inye mmadụ security si bugodulu onye ugwu ma onye mgbada ị ga-adị sure na onye adụ well trained na onye nwe manners na onye adụ cultured mmadụ ife ọ na-eme ọsụkwụ dị abụrụ onye na onye Abakaliki do my own brother ji egbe gbagbo my own brother meghị ife ọ na-eme onye gbagburu onye aka ya dị ọcha sọkwụ dị abụrụ onye Abakaliki bụ onye da security man. We don't want to do. What we need is justice because for gị nwe kpọrọ onye nwere ihe ọma gburu egbe bunye ihe onye na-anya keke ma onye akatara keke onye gba ọkada ịpụta igburu egbe bunye ihe kwa school uniform nye because ị ga na-enye 30,000 a month because ọ bụ onye gaa school mmadụ ife a na-agụọ ya agụ ị ga-akwụ ezigbo ụgwọ. So we don't care ma ọ bụ onye Ebonyi steeti o ma ọ bụrụ onye Ebonyi steeti o ma ndị security na-arụ na Anambra steeti o nwere onye megị force bunye ya egbe ọ maka na for you even the oge kpatakpata Okoye ka oge na-afọ gị bụ Okoye ọ maka na ịma na onye ama akpa egbe ka iji nye egbe. You understand me? So we don't want to take any shit for the excuses. You are not Imadifi na-eme Mr. Okoye ka oge bụ abụ the commander of Udogachi Imadifi na-eme because Imadifi na-eme ime were egbe bunye onye nwere ihe ọma onye nwere training onye nwere home training for onye na-agba ọsọ a harmless human being na-agba ọsọ i were egbe gbaa ya without anything. A harmless boy in Aboso, no gun, or very mega attack on Aboso for his life. Because of Unuabundu Doga Chanambra Bundoshi. Because Obuna Roru genuinely, Ofuki will not fear. Oga Koro, because of Jiregbe. But don't Mago Nujidia, then Nuye, Momunebu allegation, Monewere Tiana, Mabukokini, my Amuro, Sino Yone, Mede, so you can have Webabos in Babuya. Thank you.